Mgberede nyere dike, mana mgberede ka eji ama dike. You're welcome to Amara Bekee, where wisdom speaks with grace and relevance. You're welcome to the voice of Igbo wisdom, where we bring ancient adages back to life, one adage at a time, in a way that everyone can understand and apply to life. In today's episode of Momentum Motivated Monday, our adage is mgberede nyere dike, mana mgberede ka eji amara dike. Ka ihe ọ pụtara. This adage means that sudden situations can defeat the strong, the mighty, but it's such situations that reveals who is actually the strong and the mighty. Ee, ọ bụ ihe mgberede ka eji ama onye wu dike. Ndị Igbo na-ekwu ya ekwu na ọ mgberede nyere dike, mana mgberede ka eji ama onye wuzi dike. Onye wu dike nọ mgberede ka e na-eji ama onye wu dike. So for our MMM this week, Motivated Momentum Monday, our take home is don't fear unexpected situations because they will reveal your true strengths. Thank you for watching. Please stay with us, subscribe, and stay glued with us for more exciting videos. Bye.